Isi nke isii. Otu ụbọchị nwoke abịa siri enyi ka ha jee mmiri ala a na-akpọ Bacho. Bacho bụ aha ndị Hausa na-akpọ nwa bekee. Mmiri ala a dị n'ebe ndị bekee bi n'Enugu. Ha abụọ malitere gawa. Mgbe ha ruru, ha bidoro gwuwe mmiri ha amaghị egwu. Ha gara ebe na-eru ha n'ikpere, mmadụ afọ n'ala na-akụ aka patapata na mmiri. Mgbe ha gwukọtara mmiri, ha hụrụ ụmụaka ndị ọzọ na-egbu azụ. Ha wee soro ha gawa igbu azụ. Mgbe ha gbuchara azụ, ha laghachiri uwe mmiri. Ha nọ n'egwu mmiri hụ otu onye ọrụ ya bụ ịsụ akwa ka ọ nọ na ndịda na-asa ahụ. Mmiri ruru ya n'olu. Enyi hụrụ ya chere na o sekpu ala mmiri ji ruo ya n'olu, ma ọ maghị na nwoke ahụ kwụ ọtọ. Nke a mere enyi ji si ka ya jee ebe nwoke ahụ nọ. Ka ọ na-azọnye ụkwụ nke mbụ na nke abụọ, mmiri buru ya. Dịka m kwuru na mbụ, enyi amaghị egwu mmiri. Ọ nọ ka okwute atụbara na mmiri. Mmiri buru ya na-aga. Uche ụmụaka ekweghị nwoke abịa mara na ọ bụ oriri ka mmiri na-eri enyi ya nwoke. Ọ nọrọ ebe ọ nọ na-akụrụ ya aka na-eti mkpu ọṅụ na-asị, "Hei! Enyi amụtala igwu mmiri o!" Ụmụaka ndị ọzọ n'ebe ha nọ soro ya na-akụrụ enyi aka, ma ha amaghị na ọkwa na ebe bụ nke o ji ala mmụọ. Ihe ha nọ n'elu ala na-ahụ bụ ikuku si na mmiri na-apụta ebe enyi na-elo mmiri n'ike n'ike. Nwoke ahụ ọrụ ya bụ ịsụ akwa lere anya hụ na ya bụ ekele aghara nku aka, wee chechie ebe mmiri si buru enyi na-agbada, wọdata ya, kulie ya elu. Enyi mughere anya ka onye ọkpụkpụ azụ gbadoro, na-eti mkpu. Nwoke ahụ maburu ya, pụta n'elu ala zie ya, ọzọ ya ụkwụ n'afọ. Mmiri ahụ pụchaa, o wee kuru ya kusa n'otu akụkụ. Enyi yọsara ka nkịrịka akpa, ume afọ atọgbọghị ya n'afọ. Mkpụrụ anya ya pụtara ka nke atani. Ọ na-eze uzere ka onye agụụ na-achọ iji nkata buru. Enyi ya nwoke bụ nwoke abịa gara ghọta ọkwụrụ bekee. Ha ejiri eze kọchaa ya ka ebe ụsụ rachara mkpụrụ osisi. Ugbu a o ji wee nwee ike ha abụọ yiri uwe ha bute azụ ha wee lawa. Mgbe ha laruru, ha gara ebe a na-esu ahịhịa ọkụ gachekwa azụ ndị ahụ n'ọkụ. Enyi lọtara were nke ya zuo n'ebe a na-asa ahụ. Mgbe ọbụla ha chọrọ iri ihe, Nneka kụnyere ụmụ ya ihe ofe ma o kụnyere ya, ọ gaa n'ebe ahụ o wepụta nke ọ ga-eji rie ihe oriri. Otu ụbọchị, Nneka hụrụ ya ebe o richara ihe na-atagharị ọnụ, wee jụọ ya ihe ọ na-ata n'ihi na ọ maara na ọ dịghị ihe o kụnyere ya n'ofe. Mgbe ọ saghere ọnụ ka ọ sa Nneka okwu, Nneka sịrị ya ka ọ gbụpụta ihe ahụ ka ya hụ. Mgbe ọ gbụpụtara azụ ahụ, Nneka tie mkpu si ka a kpọrọ ya ụmụaka ndị ọzọ. Mgbe ụmụaka bịara, ha chọwa enyi mma. O were unyi tee ya n'otu akụkụ ihu, were nzu tee ya n'akụkụ ihu nke ọzọ, were eriri gakọta okpokoro ejula na iko azụ ndụ nyanye ya n'olu, si ụmụaka gụwara ya egwu a na-agụrụ onye zuru ohi. Ụmụaka ndị a bụ ndị na-achọ ihe ha ga-eme enyi, ma ya fọdụ nke a enyere ha ikike. Ha wee na-agụrụ ya, "Enyi onye ohi azụ, enyi onye ohi azụ." Akwa enyi na-ebe abụghị maka ụtalị otu nwatakịrị na-apịa ya ma ọ jụ ịgba egwu a na-akụrụ ya. O chetara nne ya na nna ya nwụrụ anwụ. Ọ bụrụ na ha nọ ndụ, ọ dịghị mmadụ ọbụla pụrụ ime ya ụdị ihe a. Nwanne nna ya hụrụ ya n'anya. Onye gara ịzọpụta ya jiwere ọrụ n'obodo ọzọ. Ọ gaghị alọta ma izu abụọ agaghị, n'ihi na o soro ụgbọ gawa ugwu Hausa. Ọ bụrụ na a na-eme enyi ihe dị iche iche ma hapụ ibo ya ohi, ọ gaghị iwute ya otu o si ewute ya ugbu. Ihe a nwunye nwanne nna ya mere ya emebiela ndụ ya. Ndị okenye hụrụ ya n'anya ekwerela na ọ bụ onye ohi. Nke a mere ha adịghị ekwe ya bata n'ụlọ ha dịka o si na-abatabu n'oge mbụ. Ọnụma juru ya obi. Ọ gara nọrọ n'otu akụkụ na-eche ihe ya n'ụwa ya ga-eje. Chineke adịghị echezi onye o kere, ma ugbu a enyi kwere na Chineke echezọla ya, wee mee ya oriawọ. Ọ ga-eje chọọ nke mara abụba rie, ka ọ ga-abụ akpọọ ya oriawọ ọza, mara na ya eriela awọ. Mgbe a na-ata ya ahụhụ, ụmụnne ka niile na-aṅụrị na-amali elu ka ha ga-asị na enyi abụghị nwanna ha. Nke a mere enyi ji sị na ya ga-eji otu n'ime ha bọrọ ụwa. Ebe ọ bụ na chi ya hụrụ ya ebe a na-eke ụdị anụ dị iche iche kenye ya udele, na ya ga-egbupụ isi ya na ụkwụ ya, were ya mere ọkụkọ bekee. Isi nke asaa. Nenụ na ihe mere enyi.
Chi efuola, Nneka esichala ofe, nye ha ihe oriri, gwa ha ihe ha ga-eme ma ha lọta akwụkwọ n'ehihie gawa ahịa. O siri ofe ọhụrụ. Ofe a bụ ofe azụ ndụ. Ụmụ Nneka gawara akwụkwọ, ụfọdụ naanị nri n'ụlọ. Enyi doziri ihe niile nọ n'ụlọ kụọ pam. O metụghị ite ofe ahụ aka. Otu a ka enyi nọ akwụkwọ wee gbasaa. Ụmụ Nneka wee lọta richaa ihe ehihie. Ọ dịghị ihe mere ite ofe. Enyi na-akwụgharị ka egbe chọrọ iburu ọkụkọ. Nke bụ ulu nwa Nneka bara n'ime ụlọ ga meghee igbe nri were otu ngaji ọ ga-eji mee ihe. Mgbe ọ pụrụ, enyi gbabara n'ime ụlọ taa azụ ndụ eji tee ofe, chiri iyeri ntị nwatakịrị nwaanyị ahụ aha ya bụ Adamma chinye n'ite ofe mepụ. Nne ha alọtala, kechaa ha ihe ahịa wee kpọọ ada ya aha ya bụ nwaanyị mma, si ya gaa bute ihe ofe ka a daa n'ọkụ. Ọ gara maburu ite ofe ahụ mabupụta. Mgbe ọ chọrọ ịkpagharị ofe, mkpụpụrụ ya n'ọnụ. Ọ kpọrọ nne ya sị ya bịa hụrụ n'ihi na ihe ya hụrụ dị ime kuru nwa n'aka. Nne ya kpọkọtara ha niile jụọ ha onye maara ihe mere azụ ndụ eji tee ofe. Enyi wee si nne ya jụọ Adamma n'ihi na ya hụrụ ya ka ọ gara n'igbe nri. Adamma gọrọ elu gaa ala ma ọ dịghị ụzọ o si gọpụta onwe ya. Mgbe nne ha chọrọ ịkpagharị ofe ahụ, o kwutara iyeri ntị Adamma n'ofe. Ịgabe dibịa adịghị na nke a. Ikpebiere onwe ya. Akwa niile Adamma bere bụ n'efu. Enyi na-ege ntị ka sị ya jee chọwa ihe ejula, ma ihe Nneka mere bụ na o sekpuru Adamma baa n'ime ụlọ tie ya ihe. Obi adịghị enyi mma. Akwa ọkụkọ bụ ọkụ, nke ọgazi bụ oriri. Ihe kpatara o jighị mee Adamma otu e mere ya ụbọchị a sị na ya tara azụ bụ na Adamma bụ nwa ya. Ya dịwakwa. Arụ a enyi kpara akụghị ya akụ n'obi n'ihi na mmegwara anaghị eso okwu. Anaghị etije osisi gbara ngalaba okpi. Ọ bụrụ na enyi enwetaghị Nneka, o si n'ụmụ ya nweta ya. Obi dị ya ụtọ abụghị na ndị mmadụ na-akpọ Adamma onye ohi. Ọ bụ na ndị mmadụ na-asị na nwa Nneka na-ezu ohi n'ihi na ọ tabasịrị na ihe ruturu imi o ruturu anya. Enyi imi anya ebewe na-enyeghị ya maka na imi na anya bụ nwanne. Ka anyị wụsawara nke ebe a. Olu echi anyị ga-agụ isi nke 8 ya na isi nke 9. Dị